obi adị m ọma maka ndị bi n'ụlọ anyị kpọrọ gaa police station. Achọ m ka ụdịrị ihe ama ọzọ. Asụ na ọwụ maka amamihe ụwa ji ọ gara nọ police station ruo ugbu a. Ọ bịa ka mma. Biko achọrọ m ka anyị biri n'udo. Sai ekele dịrị Chineke na ndụ gị. Ọ bụ mgbe ọla nwa mụrụ amụ, nwa ụlọ amụsiri ike kwuo okwu ote ụka na-atọ. Gị nwa na nwa amụsiri ike ya kwu ha n'okwu tụ ọnụ mmiri okwu ya na-atọ ụtọ. Ọwụdụ onye ọbụla ịhụrụ na-agba wo mgbe ọbụla ịhụrụ ya o tijege mkpu ọ rụjaga aka o fejege n'isi onye ahụ aṅụdị mmiri ara ihe ejirizi onye ahụ mmiri ara ehi ọwashi ụka ị kwuru wo ụtọ ndụ ahụ nze Chineke n'ilo asị ilo dị ihe anyị na-anọ n'ime ụgbọ otu onye ilu anyị ka agụ ụmụazị obodo dị ka anyị na-enwe ha mere achịrị anyị chịga n'ụlọ nga ka nga achịrịla akwa ọkụkọ chikpo n'ime ụlọ. Chineke gọziere m gị ịnụkwa ịgbalịala ka nkụsa ọ kakwu mma na ịma na ewu pieces. Ọ bụrụ otu aka born again na dị born again nwa gbakwa ọkụ. Ọ bụrụ otu aka ahụ ọnụ born again na dị eje m buruga arụsị nna ha fere febe dị ọjọọ. Gwakwa ndị agha kwa ụgwọ unu ha emekwe na spy gwakwa ihe mere na ijiri mmadụ na iwu born again ndị ezigbo ya ọ maka na inyebaghị opportunity iji gosi gị ezigbote born again si anyị n'ime ihe na-achọ mgbe ọla gị na-anwapụta ọnwa na anyị n'ime ewepụtasị born againizm n'ime anyị mana ọ na ị ga-enye anyị opportunity ka anyị ji gị ụdị born again anyị gwa gị na anyị wụ born again n'ime mkpụrụ obi wụdị ihe anyị wụ otu a ja gwakwa ndị a ụgwọ ụlọ ha emekwe na spy hapụkwa ụgwọ maka nsogbu ọzọ ibidokwa gwakwa ụwa site taa ruo ofu ọnwa can you pay? Sai imekwenụ n'ụwụ ọwụdosa anyị dele anya n'akwụkwọ ma ọ na receipt unu nyere anyị kama na ọwụ ime otu ekọnọmi ịkọ dị very economic ihe mere na ebe anyị na-arụ ọrụ otu esiri chitiga anyị na mgbe anyị nọ na nga ka anyị hụrụ ha ada akwụkwọ wetara anyị so ụgwọ na anyị ga-agbagodo break for 5 months. Na anyị ga-agba break for 5 months. Ele ihe nọkwanụ n'ụgwọ ụlọ ọ ma anyị kwụọla asọ ụdọkwa onye na-ebugharị anyị otu nke ọ na-ebugharị anyị chekelekwa chege sabatikal a na-ebugharị anyị ebugharịchakwala anyị anyị nọkwa ka anyị nọ asị ebugharị ha anya nweghị ga-eme anyị hapụ ịkwụ ụgwọ ụlọ mana otu ọ dị na esi na-adị ọgụdụ ete aka ihe gịsịkwa m kwuo 9 months naanị 9 months anyị kwụrụ ya Site taa ruo ofu ọnwa I hope you can pay. otu ọnwa anyị ga-eji ezu ike nga anyị gara ofu ọnwa tupu m echefuo as one family aga m na-achọ ka anyị na-ekpe ekpere before anyị agawa ọrụ. igwe tụpụtawa ya nwa udo ọ dị mma Ogalanlo. Ame m jiri ya ọnụ. Ndị opportunity ya oge. Ma otu anyị na-anọ na bank. Ya agwara anyị ụwa. Ọ nọ ba na toilet. Ya ma ọsịsa ma ihe ọ na. Ọkụ ihe oriri ka ọ ga. ya da na-eshi ọsụ anwụọ na m anwụọ dedego onye hụrụ ihu ibego bịa nga na-ekwu ka moto ekwu ka ụlọ ha ga-arụ na be nna ha ihe bịara nga wee ikwu ka asị nwokorobịa asị dị mkpa asị si ọgụ nne gị ka m nye ga ihe m na-anya na ji na anya m go ọchịkwụpụgo ọgụ ka m na-anya ị na-adị ka ogbene dedego nwaanyị nwunye go alala isi nye ọgụ ka asị ịbịara bịa inye m complaints